Ọdịnala Igbo, ekene m ụnụ. A sị nka chi tata bụ Afọ pụtara anyị ihe maka ihe ọma merụ nwoke merụ nwaanyị. Aka m bụkwa onye nke gị, Ugochi Tubelu Oraifite, Nwadama anyị na-akpụ arụ n'Oraifite. Ee, a bịara ntata wee sị ka a nkene ụmụ Igbo ebe eme ebe onye anọ na sị ka anyị anyị ga-adị ka echi na echi adị agwụ agwụ. Ihe m chọrọ ka m kụzie n'ụbọchị taa n'oge nkụzi ọdịnala Igbo n'ụbọchị taa bụ: why do we do sacrifice to entities of powers in ọdịnala Igbo? Kedu ihe kpatara anyị ji achụ àjà, àjà dị iche iche, nke ụdị na àjà mmee, egbupụ ihe ọbara? Daalụ. Ọ bụ ihe dị etu a ihe nchicha ka nkọwa ya, maka na ndị ụka ọbịa ewerego ihe dị etu a wee saa ndị mmadụ isi, si na anyị na-ekpere alụsị, wee were ya wee duhie ụfọdụ ụmụnne anyị ụzọ. Ụfọdụ a na-emezi asị if na ihe a na-eme na ha na-ezo ezo. Nwanne, chakee ka ugo. Nke bụ eziokwu na ihe gịnị bụ àjà? Ndị okpukpere dị iche iche na-achụ àjà. Ịkpọrọ ya saraka, ịkpọrọ ya aja mass, maka ịrụtara m mgbe anyị anyị nọ na ndị ụka ọbịa si na aja mass, na a na-achụ aja mass maka ndị dị ndụ na ndị nwụrụ anwụ. Lụtakwa na oge a na-achụ àjà, e wee sị na onye nwe anyị, onye nwa bụ ihe eji achụ àjà ma n'elu obe ma n'elu ọta. Ee, ọ sị ma n'elu obe na ọ na-achụ àjà na-agba mme, ma n'elu ọta maka ịchụ àjà na ịgba mbọ ndị ụkọchukwu na ọ dị agbazi mme. Ọkwa eziokwu, maka ndị lọtara catechism, e wee sị na akpọtụrụ onye nwa, o wee nọrọ na n'ụdị achịcha na mmanya, e wee debe ya n'ebe a ndị mmadụ na-eje, a na-akpọ chapel, ndị mmadụ eje na-ekpe ekpere, na-ayọ ayịyọ. Ọ bụrụ nke aka m bịara ịkụzi taa, mana ihe ndị akụwa gbasara ịchụ àjà, onye a na-achụrụ àjà, ee, onye a na-achụrụ àjà, ọ Chukwu Okike abịa amaghị nyanwa nwe ịchụ àjà niile. Bidogoro na agba ochie, enwere àjà dị iche. Enwere àjà isi ihu ọma, enwere àjà nsure ọkụ, enwere àjà ibupụ mmehie, and so on and so forth. Gaa na agba ochie, mara Leviticus, ị ga-afụ ya. So o nwere mgbe a sịrị anyị na ịchụ àjà bụ ihe ọjọọ. Even nwa nke mmadụ, Jizọs Kraịst, na-agba ọfụ, o nwere ebe o kwuru na ịchụ àjà ije ọkụ mmụọ? Ee, kama na ihe m na-achọ ịkọwara gị bụ na ndị ụka ọbịa bịa tapịa New Testament ka ofe bụ ọha, e wee na-asịzi gị na ịchụ àjà, ihe a ga-asịzi gị na nwa nke mmadụ abịago bịa nwụọ n'elu obe, ee, wee gbaa ọbara, wee chụọ àjà n'ihi mmadụ niile. Maka ihi nke a na-enwerozi àjà ọzọ dị mkpa. Wee na ihe a na-ekwu dị very laughable. Ọwụ mmadụ ịkọ ọtọ nọ. Ihe m na-achọ ịkọwara gị bụ na ọnwụ ọ nwụrụ n'elu obe is not for you. Yes, he died to defend the nkụzi ọ bịara ịkụzi. Ị ghọtara ya? Maka na apịachara ya tarịcha ya, akụzizi na o wee karịa ekwu ihe ọ na-ekwu, o wee sị ya akụzi na. So he died for not stopping what is teaching, maka na ọ bụrụ na mgbe a pịasịrị ta na-asị ya akwụsị nkụzi, ọ kwụsị ịkụzi nkụzi a, akaghara ịkpọgbu ya n'elu obe. So ọ nwụrụ ka o wee defend ya nkụzi nke o kwenyere n'ime ya, maka na ọ bụrụ na ọ kwụsịrị ịkụzie, ụmụazụ ya niile ahụ gbakọbara ga-agbasasị. Ị ghọtara ya? Onye sịrị na anwụrụ n'elu obe ka e wee gbaghara gị mmehie, onye ahụ na-eduhiekwa gị ụzọ. Ị ghọtara nke na-eme? Yes, ee. So nke ahụ ọgwụkwa nkụzi duru onwe ụbọchị mma akụwa maka nke anwa. Ee, ọ nkụziri asị njọs ka m metụ ya aka. Now, ihe m na-achọ ịkọwara gị bụ ihe anyị ji achụ àjà. Chineke a kere eluigwe, ekechago eluigwe, wee nọ na his throne. Ọ dịghị eri ji, ọ dịghị eri ede. Onyinye niile ị na-enye n'ụlọ ụka, ma ọ bụ ihe niile ị na-eme n'ụlọ ụka, ọ bụrụ maka ya, sara ka ị na-eme abụọ maka ya. Ihe ọ na-eri iwe otito, period. Nwere ihe ọzọ ọ na-eri? Ọ nọ n'oche ezie ndị ozie niile, ee, bido na ndị mmụọ ọma wee gbataba na-abụ abụ otito, na ndị nsọ na-abụ otito na-enye si ya ka ọ na-eri. Ihe eji achụ àjà bụ àjà ihu ọma, personal relation, call it PR. Wee maa atụ sị na ndị ozi nke Chukwu, bido na ndị anjelu nke Chukwu, ndị ozi niile, bido n'elu ndị mmụọ ọma, ha niile wee gbata n'ụwa. Ha niile bụ ndị na-ejere Chukwu ozi, ya na mmadụ ozi, because when they are working for Almighty Father, they normally come across man. Now, ihe anyị ji achụrụ ha àjà bụ personal relation, ka anyị nweta ihu ọma, àjà ihu ọma, dịka esikwe na akwụkwọ Leviticus and Deuteronomy. Ihe anyị na-enye ha bụ, nwanna, biko nyere m aka, nna nna m, ee, my guide, nyere m aka na ịsara aka m melụ ka m wee nweta ihu ọma. Ngwa, ihe mmụọ na-eri, mmụọ adịghị eri ji, ọ dị eri ede. Ihe eji emerụ mmụọ saraka bụ ihe mmụọ chọdebere wụ life, that is, ọbara anwa dị n'anụ ahụ. Ọnyanwa bụ ndụ. So ọ ndụ anwa ka mmụọ chọdebelụ. Ọnya ka ihe ewere anyị ewere wee nye ya site n'igbusarị ọbara ụmụ anụ ndị ahazi, ma ji, ma ihe ndị ọzọ a na-enyezi mmụọ bụ ụmụ other lesser elemental beings like animals, ants and rest of them will come and eat all those things, and all them themselves will be very happy, thanking Almighty Father. Let me give you a story. A gwara anyị, akọrọ anyị akụkọ mere na agba ochie. A gwara anyị na onwe nwoke na-azụ ehi. O wee bụrụ na ọ na-azụ ehi, na ọ na-awọpụta ụtọ ọṅụrụ, jee paa mmiri ara ehi n'ehi ahụ ọ na-azụ. Ee, ọ pachaa ya, o wee buru ya wee jewe na mountain. O ruo na mountain anwa, o tinye na basin. Ee, o wee bụ na o debe ebe a, ọ pụtazie echi, ọfụ na mmiri ara ehi ahụ o debere na mountain ahụ agwụna. Onwe obi aṅụrị na Chineke abịago lacha milk, mmiri ara ehi ya, maka na ọ kwenyere na o ji n'ihe nkechi ya wee na-ekene Chineke. O wee nwere obi aṅụrị na abịa. Echikwa, ọ batakwa ọzọkwa, o dewekwa. Ee, o burukwa basin nke ọzọ wee nawa. O wee ruo otu ụbọchị, ọ na-agba, ọ na-agbago ugwu. Moses na-agbata n'ugwu. Moses wee sị ya, "Nwoke m, kedu ihe ị na-eme?" O wee sị na ọ na-eweje Chineke mmiri ara ehi. Moses wee mụwa ya amụ, sị ya na Chineke anaghị eri mmiri ara ehi, maka na ọ dịghị, ọ bụrụ mmadụ, ọ dịghị eri eri eri, ọ dịghị aṅụ aṅụ. Nwoke a wee wute, wee sị ya na ọkwa ụmụ ahụhụ na-eji aracha milk ido, na ọ bụrụ chi okike abịa ma. Nwoke a wee nọ na mwute, wee sị o ụmụ ahụhụ ka ya na-atara ahụhụ every morning, o buru mmiri ara ehi wee gbagowe n'ugwu. Nwoke a wee sị a, ọ bụrụ etu a dị ya, ebutezi. E wee sị na ụmụ ahụhụ a wee gadatazie ebe ahụ ka ha bịakwa gbaa azị, rie oriri ka ha si eri, nwa aṅụrị. Ee, maka na ọ na-ahụ ha bịa fụma ego ahụ, ekene Chineke nke bụ Chineke nke usu niile nke ndị agha. Remember, ụmụ anụmanụ a, lesser beings a, ha enwerekwa ubi ma ọ bụ ọba dịka human being, mana Chukwu Okike na-azụ ha nri. O si na ihe anyị wụ mmadụ na-ewepụta, ihe niile anyị na-enye n'ịchụ àjà, nke erifọrọ erifọ na nke anyị ji wee chụọ àjà, ee, ha wee bịa na-eri ya. Ee, mgbe ahụ ha na-eri ihe niile, ha na-enwe aṅụrị, na-ekele Chineke. Ee, Chineke na ịbọtakwara m bread. Ime etu a mmadụ si enwe aṅụrị, ee, o nwere ka ihe esi wee ji amụ ụdị ego ma ọ ji amụ alat. Hei, esi Chukwu Okike, ekene dịrị gị. Ee, etu a ka ụmụ anụmanụ si enwe aṅụrị, ma ụmụ ant si enwe aṅụrị mgbe ha fụrụ ka anyị chụpụrụ ụmụ ajagasị ji agwọgasị with liver egbusalụ mmụọ. Ee, ha ha na-ekene onye nwe anyị maka na ọzụgo ha nri nke ụbọchị taa. So mana ọ bụrụ na so etu a ka ụmụ anụmanụ ahụ si eji alacha milk, ha na-enwe anwe ha ebezi ụbọchị ha fụrọzi milk, ha wee sị Chukwu a milk onye na-adị enyebe anyị, ọ na-agba adịcha obi abụrụ anyị sọ mma, inye ọzịkwa anyị ya. Ee, ha wee nọ na mwute. E wee sị na Chukwu Okike jekwazi jekwa Moses ya, ịmarụ ka esisi nwoke anyị akwụsị ibutezi mmiri ara ehi a, jekwa gwa ebute ya butebe na Chukwu na-alacha. Nwoke a wee buru mmiri ara ehi, nwekwa obi aṅụrị, wee na-ebujekwa ya ọzọ. Ụmụ ahụhụ wee na-alacha, wee na-eke onye nwe anyị. Ana m achọ ịgwa gị na birds, nnụnụ, ụmụ anụmanụ, ant ị na-afụ They are all giving glory to the creator of the whole universe, because we are all animals, only that human being is higher animals. So everyone give glory to Almighty Father. Don't you know now? Mgbe ahụ ị bịazielu, ee, wee nye mmụọ ife, wee sị mmụọ ya biko, n'ihi na-enye ya, ị na-egburu ya ọkụkọ, na-enye ya ihe mmee, ma ọ na ị na-esi rice saraka, ee, maka ihe iji achọ ihu ọma n'ihu chi onye ụwa gị bụ guardian angel gị. Biko ya nyere gị aka yọtara gị ihe dị etu a, na ọ bụrụ na ọ yọtara gị ihe dị etu a, na ị ga-emesara aka, na ị ga-egbu ọkụkọ, na ị ga-esi rice. Ihe niile ndị ị na-eme bụ ihe ị na-achọ ka inye mmụọ ka ị wee nweta ihu ọma a na-akpọ personal relation, PR. Ee, mgbe anwa ịdọta ọjị, na mgbe anwa ndị mmadụ na-erisara aka, aṅụrị ha na-enwe bụ ihe ha chọrọ. Ịdọtara ọjị na aja aja anyị na aja enu a na anyị na-eje achụpụ, Fanta dị ya, biscuit dị ya, sweet dị ya. Ee, na ụmụ ọgba nje, ee, ndị mmadụ na-ahụ afụ ka ịma ọnụ ha ka mmụọ ji arụ ọrụ. Ụmụ ọgbanje nwere ike ọ pụta ebe a, fụ ebe a dọbara biscuit na junction na sweet, ọmụrịa obi aṅụrị a na-akpa ya na Chukwu nke igwe apụtakwara ya bread, na ndị ọgbanje ibe apụtakwara bread. O were obi aṅụrị wee Fanta na biscuit na-ata, ọ na-ata, ọ na-enwe aṅụrị. Aṅụrị ahụ ọ na-enwe ka ha chọrọ sara ka ị na-eje eme n'ụlọ ụka. Ee, aha aṅụrị anwa ụmụazị a na-ata biscuit, na-enwe aṅụrị, na-ata chewing gum, aṅụrị ahụ ka a chọrọ. So ikwena ka mmadụ bịa saa gị isi, sị gị gwa anyị ka ihe iji achụrụ àjà. Onye a na-achụrụ àjà abụrụ Chukwu Okike. Chukwu Okike anaghị eri ji, ọ na-eri ede. Ụmụ entities of powers, ee, ụmụ mmụọ dị iche iche ndị na-ejere Chukwu na mmadụ ozi, ọ ka anyị na-asị ya biko ha na-ekwe nke a jide ha wee meere anyị nke anyị. Ihe na-eme na mmadụ na-eme na mmụọ. Ka m kọwara gị, ọ bụrụ na ị nwere qualification, ị na-achọ appointment na Abuja ma ọ contract, i wee nye submit cha CV company gị, wee sị eje nọrọ ana na be gị, si na ịma na na a ga-ewetara gị ọrụ ịlụ ụzọ a na iwinere by merit. Nwanne, ime nweta dị ọrụ, ọ bụrụ ọrụ ka ị na-achọ, forget it, ime nweta ya. Mana ọ bụrụ na ị nwe pịa iwe onye nwere akọ na uche, i wee gbaa ya onwe gị iwe ebe ahụ, wee gasịa n'office dị iche iche, isi a na-ara atọ n'ebe akpọrọ ya, i wee ga kelechaa minister nka, kene onye nka, kene onye ukwu nka, kene onye nta nka, wee sị ya biko na ọ nwekwa na application ị wetara ha, biko ha nyekwa aka ka ị nweta ya bụ ọrụ, na ịnweta ya bụ ọrụ n'ihi akpụtara ya ofu efi wee bịa kene ya, na ịnweta ya bụ ọrụ n'ihi eweta Hennessy bịa kene ya, bịa kene ya, just gwa ya nnọọ ihe mmadụ, nnọọ ihe ọ ya like egwu ya, wee sị ee, so n'ihi kwetara na ihe emerie ihe ihe dị etu a, oke ya ga-eme intervene ka ọ fụ na ịnweta anya bụ ọrụ ma ọ na ịnweta anya bụ contract. Etu a ka o si awọ, etu a ka ọ dịkwara mmụọ. So ihe ọ na-abụ, mgbe ụfọdụ ịbịa na mmụọ, asị gị jekwu ogwugwu dịbe nna gị ma ogwu dịbe nne gị, bụ ihe niile aka higher being, entities of powers, bụ ya lineage. Ije kpọrọ isi ha, biko na-ewetakwara m ọjị, weta mmanya, ee, nkwụ ọkụ ka ime ka nnapụ ọkụ, were akwa wee je mawa ogwugwu, mechaa ụmụ ihe ndị a, wee yọọ ya, sị ya biko ya nyekwara gị aka ihe anyị na-achọ ka ị nweta ya. What is wrong with that? Onye eriri eri, onye ụka agwazie gị na ihe dị etu a nọọ ikpere arụsị, ikwelu ihe a na-akpọ personal relation. Ee, Chineke nke igwe ara erie nọ personal relation. Ịmara etu anwa esi eme, esi achụ àjà ahụ maka ihu ọma, etu a ka o si eme. Ndị ụka na-achụkwu àjà mgbe a na-asị uso seed, ị mara ihe ọ bụ mgbe ị na-ewere seed ya nwa je na-enyekwa onye nchụàjà, ọ high priest ma ọ bụ dibịa ma ọ bụ onye ka na mmụọ, si ya biko ya na-ekpekọrọ gị ekpere, ya na-alụrụ gị ọrụ ka ihe ọma na-emere gị, i wee nye ya ihe etu a mbụ dibịa, i wee pụta oke wee mere m ọgọ, wee sị m oke dibịa ya, ihe a na-alụ, project ya na-alụ, oke na nkwado ị ga-enye ma ọ oke na ị na-agbunye m ofu ebulu ka m gbuoro ụmụ mmụọ m na-aso, wee nwee aṅụrị, ma ọ niile ebinye m moto, wee sị oke ha ụmụ mmụọ m na nwụ na-eso, wee sị ya nekwa ihe dị etu a mere m, obi aṅụrị wee kpaa m, wee kpọkuo ha, sị ha bikonu nekwa na ihe onye dị etu a mere anyị, ngwa jeenụ mere na ya nke ya. Ị mara na ọ na-eme. Kedu ihe na-akọzi ihe a? Kedu ihe kpatara ndị ụka na-asị ga-eje na sow seed, ga-eje na chukwu ụmụ mmụọ dị iche iche gbuoro fe anụ ka ha ihe mere na be gị? Mana ọ ya asị gị bịa sow seed, isi oziere seed ọsọ na pastor ba ihe obiọma kpaa ya, okpere ya ekpere, ihe ọma na-eme. Kedu ihe kpatara eji ri unu erie na-agwa ụnụ ihe gbasara be nna ụnụ bụ unu echukwana entities of powers, unu echukwana ya, mana unu jee na be pastor, unu echukwa pastor? Ee, ịma ọ na ihe ị na-achọ pastor na ichukwa pastor, obi aṅụrị kpaa ya, okpere gị ekpere, ihe ya na-eso mmụọ na-echukwa na nke ya. Ịmara Etu a ka ọ na be nna gị. Jee na be nna gị, chukwa nchi onye ụwa gị, chukwa ndị ichie nọ na be nna gị, gbuoro ha anụ, wapụrụ ha ọjị na ugwu nkwanye nkwanye imere ya ka ahụ emeghere gị ụzọ na ncheta aka. Daalụnụ. Achọghị m ka video atọ ogologo too much. Onwe ajụjụ ị nwere n'ihe m kwuru ịghọtara, denụ ihe afụ my WhatsApp number, ee, send arụ m message. Mana maka ndị enwere ike imewe etu a, ka m kpọọ my WhatsApp number: 0805 78 37 672, Ugochi Tubelu Oraifite. Jekwuo na Facebook, search ya Ugochi Tubelu Oraifite. Inwe ajụjụ, jụọ m, ka anyị kọwara. My mission is to help people live better life. Ee, ya gazienụ. Igbo mmakanụ, daalụnụ. Ee.